Hello, ndewonu, ndewo. Kedu ka unu mere? Ama m na unu dị mma. N'ụbọchị tata, anyị ga-ekwu maka mkpụrụ osisi. Anyị ga-ekwu maka mkpụrụ osisi ya na-akpọ afa a na-akpọ mkpụrụ osisi n'asụsụ Igbo. That is, names of fruits in Igbo language. Are you ready? Ị dị njikere? Ngwa, ka anyị bido. Nke a bụ anyụ mmiri, anyụ mmiri, anyụ mmiri. Kwuo ya: anyụ mmiri. Nke a bụ ọkwụrụ bekee, ọkwụrụ bekee. Eme ihe a na-akpọ nke a? Nke a bụ unere, unere. This is unere. In Igbo language, we call it unere. Nke a bụ ube oyibo, ube oyibo. Nke a bụ gịnị? Ube, ube, ube. Kedu ihe a na-akpọ nke a? Nke a bụ gịnị? Ugbene, ugbene. Kwuo ya: ugbene. Jisie ike. Nke a bụ ụdara bekee, ụdara bekee. Kwuo ya: ụdara bekee. Daalụ, well done. Ihe a na-akpọ nke a? Nke a bụ ụdara. Nke a bụ gịnị? Ụdara, ụdara. Kwuo ya: ụdara. Daa. Nke a bụ akwụ olu, akwụ olu. Kwuo ya. Jisie ike. Ihe a na-akpọ nke a bụ akị bekee, akị bekee. Ụfọdụ na-akpọ ya akị oyibo. Akị bekee, akị oyibo. Daalụ. Kedụkwanụ ihe a na-akpọ nke a? Aṅara, aṅara, aṅara. Nke a bụ gịnị? Aṅara. Kwuo ya: aṅara. Bụ gịnị? Mmịmị, mmịmị, mmịmị. Kwuo ya: mmịmị. Kwuo ya ọzọ: mmịmị. Daalụ. Nke a bụ gịnị? Ujiri bekee, ujiri bekee. Kwuo ya: ujiri bekee. Kwuo ya ọzọ. Daalụ. Kedụkwanụ ihe anyị na-akpọ nke a? Mkpụrụ vine, mkpụrụ vine. That is grape, mkpụrụ vine. Sie ike. Ngwa, kịta ka anyị mee ntụgharị n'ihe ndị anyị mụtara. M ma egosi gị mkpụrụ osisi abụọ ka ị gwa m ihe ndị a na-akpọ ya n'asụsụ Igbo. I will show you two fruits that I have here, and you're going to tell me their names in Igbo language. Okay, so let's go. What is this fruit called in Igbo? What is the name of this fruit in Igbo? Look at it. Nekwa ya anya ọfụma ka ị gwa m ihe ọ bụ. Ube oyibo. Ihe a ka a na-akpọ gịnị? Ube oyibo. That is avocado, and this is ube oyibo n'asụsụ Igbo. We call it what? Ube oyibo. Kedu ihe anyị na-akpọ mkpụrụ osisi a n'asụsụ Igbo? What do we call this fruit in Igbo language? Kedu ihe ịkpọ ya? Akwụ olu, akwụ olu, pineapple, akwụ olu. Kedu ihe anyị na-akpọ mkpụrụ osisi a n'asụsụ Igbo? What do we call it in Igbo language? Unere, unere, unere. This is the end of our lesson, and I believe by now you have learned how to say the names of fruits in Igbo language.